Ndị enyi m na ezinụlọ GCK a na-anabata gị n'agba nke ọzọ nke GCK kwa ụbọchị. Obi m a na-akpa anyị na isonyere n'ụbọchị taa. Ụbọchị taa a gaje ịkọ akụkọ. Ya mere achọrọ m ịkọrọ gị akụkọ maka onye na-enweghị onye ọwụ nke wee bụ ọgaranya. Onye a na-agwa gị okwu ya, aha ya bụ Sọl. Onye awụ onye jupụtara na mmehie na ihe ọjọọ dị iche iche. Ya na-egbu ndị kwere ekwe, ya na-egbu ha, na-etinye, na-ekeghị ya mgba, na-etinye ya n'ụlọ mkpochi. Ya eruo n'otu ụbọchị, dịka ọ na-aga ka o mee ka ọ na-eme na mbụ, ka o gbuo ndị kwere ekwe, na ka ọ na-aga, ihe wee si n'elu wee chaa waa n'anya ya. Dịka nke a mere, ọ maghị ihe na-emenụ, ọ ghọtaghị ihe na-emenụ. Ma oge ruru, ya na ghọta na ọ bụ Chineke mere ya nke a. Mgbe ahụ ka ọ bịa wuo onye kwere ekwe. Otu a ka njem Sọl nke ọ na-aga Damaskọs igbu ndị kwere ekwe, mgbe ahụ ka eji mee ya, ya wuo onye kwere ekwe n'ụbọchị taa. Ya mere, biko ṅaa ntị dịka ị na-anụ onye ozi Chineke na-abịa ugbu a ka ọ kọrọ gị akụkọ a n'uju ya n'izu oke gbasara Sọl. A gwara anyị na amaokwu nke isii, okwu wee bịakwute eze ahụ na Nineve. Lee echiche maka nke a. Okwu wee bịakwute eze ndị Nineve, o wee bilie n'oche eze ya, wee yipụ uwe mwụda ya, wee yikpukọcha onwe ya n'akwa mkpe na ntụ. Amaokwu nke asaa, o wee tie mkpu kwusaa n'ime Nineve site n'iwu eze na ndị ukwu ya, sị ka mmadụ niile, ma anụmanụ, ma igwe ehi, ma igwe ewu na atụrụ, ghara idetụ ihe ọbụla n'ọnụ ya, ka ha ghara ịzụ onwe ha, gharakwa ịṅụ ihe ọṅụṅụ. Amaokwu nke asatọ, ka mmadụ na anụmanụ kpuchie onwe ha n'akwa mkpe, ka ha kpọkwasịkwa Chineke mkpu ike, ka ha chigharịakwa. Ka bụ ikpe nzuzo ya, ka ha chigharịkwa. Ka bụ ọchịchọ obi nke Chineke, ka ha chigharịkwa. Ka bụ ihe Chineke na-akpọ mmadụ niile ka ha bịa. Ọ bụ ihe ọ na-achọ, ọ bụ iwu ya bụ nchegharị. Ọ bụ na ha chegharị, ihe niile Jona kwuru ga-abịa na mmezu n'ebe ha nọ. Ha ga-anwụ na mmehie ha. Mgbe ha nwụrụ na mmehie ha, ga-abụ ndị ga-ala n'iyi ebi ebi. Ma Jona anọghị na Nineve ịbịa mee ka obi ụtọ ha ụtọ. O nwere ndị na-eche na oge crusade bụ oge ntụrụndụ, ọ bụ oge a na-akpali mmụọ mmadụ, ọ bụ oge obi ụtọ, oge ịgba egwu. Ọ bụ oge dị oke mkpa, oge anyị ga-ewere ohere ahụ nye ndụ anyị ezi nleba anya. Ihe ndị a niile bụ ikpe nke na-ewere ọnọdụ na ndụ anyị, na ezinụlọ ọbụla, n'obodo ọbụla, wee hụta ihe na-ewute Chineke, nke mere Chineke ji wee wee iwe. Onye mmehie ka ọ na-ewesi iwe kwa ụbọchị. Ọ bụrụ na iwe ahụ Chineke ahụ gaa n'iru, onye mmehie enweghị nchegharị, onye mmehie ahụ ga-anwụ n'ime mmehie ya. Ọ ga-ala n'iyi na mmehie ya. Ọ ga-ala n'ọkụ ala mmụọ ebighị ebi ebighị ebi, n'ihi na ọ werele ebere nke Chineke n'ihe efu, dịka ọ bụ ihe mkpori ndụ. Ọ na-ewere dịka ihe ntụrụndụ. Ọ sị ka ha niile kpọkwasịkwa Chineke mkpu ike, ka ha chigharịkwa, onye ọbụla pụọ n'ụzọ ọjọọ ya na n'ihe ike niile nke dị n'ọbụ aka ha, na ịla n'iyi na ogbu mmadụ na mpako ha niile nke dị n'ọbụ aka ha. Ịhụ na onye eze ka okwu doro ya anya bụ nchegharị, ka ha chegharịa n'otu ha ga-esi n'obi ha niile wee bịakwutekwa Chineke, wee si n'ihe ọjọọ ha niile chegharịa, ka ezi omume nke Chineke bịakwute ha. Lee amaokwu nke itoolu. Onye maara Eleghị anya Chineke ga-echegharị, chegharịakwa uche, si n'iwe ya dị ọkụ chegharịa. Ka anyị na-echegharị, ọ ga-echegharịkwanụ n'iwe ya, wee gbanwee obi ya n'iwe ya, ka anyị ghara ịla n'iyi. Amaokwu nke 10, Chineke a gwara anyị na Chineke wee hụ ọlụ niile ha, Chineke wee hụ obi ha, Chineke hụ mgbanwe obi ha, Chineke hụ nchegharị ha, Chineke hụ na ikwu eziokwu ha, Chineke hụ ha abụghị ndị werele ya dịka onye na-ekwu okwu efu. Ha wee were ya n'okwu dị ike, ha wee chegharịa n'ihe ọjọọ ha niile. Chineke wee chegharịa uche banyere ihe ọjọọ ahụ nke o kwuru sị na ọ ga-eme ha. O meghịkwa ya. Dịka ị na-echegharị n'abalị a, ị ga-ahụta na iwe Chineke ga-apụ na ndụ gị, ihe otiti nke Chineke ga-apụ na ndụ gị. Ihe ndị ahụ niile nke ị na-asị, "Gịnị mere nke a ji eme? Gịnị mere nke a ji eme?" Ọtụtụ aghọtaghị na ihe na-eme ha, na ha na-eche na ọ bụghị Chineke na-eweta ya. Ha amaghị na ọ bụ ha wetara onwe ha. Ụmụ Israel ha wee tamuo ntamu, agwọ wee bịa taa ha, ha na-anwụ. Ha ma na ọ bụ n'ihi ihe ha mere. Abimelek onye eze jeje kpọrọ nwunye Abraham, nke mere ka enweghị ọmụmụ wee bata n'ezinụlọ ha, ya na ọrịa. Ọ bụ n'ihi ihe eze ahụ mere. Fero na ndị niile ya lara n'iyi n'Osimiri Uhie n'ihi na ha bụ ndị mere ihe ọjọọ. Ananias na Safaira bụ ndị nwụrụ na-erughị eru n'ihi na ihe ha mere na nzukọ ha, wee tụọ asị megide Mmụọ Nsọ. Na mmehie gị wetara gị nke a, mmehie gị wetara nke a, ihe ndị ọjọọ niile ndị a. Ma dịka anyị na-echegharị, dịka anyị na-echigharị, anyị sị, "Onye nwe anyị, amaara m na Jizọs bụ naanị onye nzọpụta. Jizọs bụ onye pụrụ ịgbanwe ihe niile bụ ndụ m." Mgbe ị chegharịsịrị, ịdị mma nke Chineke anyị ga-abịa na ndụ gị n'abalị a. Anyị ma na Zakiọs werere Jizọs, o werere ime ụzọ ya ka ọ dị mma. Ọ sị ọnwụ na ya nwere ike inweta Jizọs. Ihe a bụ ihe anyị na-achọ, Chineke na-achọkwanụ n'aka gị. Ka m gwa gị eziokwu o, nzọpụta wụ ihe wụ n'efu, akwụọla ụgwọ ya n'obe nke Kalvarị. O nwere mbido, o nwekwara njedebe. Ị chọrọ inwe mbido gị, soro nzọpụta nwekwanụ mgbe ọ ga-awụ ọ Chineke bịa ịnara ndị kwerere na nzọpụta ahụ, ka ọ bụrụ na ị nọ ya, ọ gachaghara nnọọ mgbe ahụ. O nwere ịhụna na o nwere njedebe mgbe ahụ. Nzọpụta dị na njikere. Asị m, dị njikere nara ya. Mgbaghara nọ ebe a taa, dị njikere. Nnwere onwe kpamkpam nọ ebe a taa, dị njikere. Ike nke Chineke na-adịghị agwụ agwụ na ọla ebube ya na ebe a mgbe niile, n'ebe a nye onye ọbụla. Ịdị njikere? Ịdị mma nke Chineke ga-apụta ihe na ndụ gị. Ọ nọ ebe a, ọ ga-ewere ọnọdụ. Ịdị njikere? Ebe ka ị nọ, bulata isi gị, mechie anya gị. Chineke hụrụ ụwa n'anya otu a na o nyere ọkpara nke ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebi ebi. Na-eguzokwe n'ụkwụ ebe ahụ, aga m ekpere gị ekpere. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị. Amaara m na ihe banyere nzọpụta anyị dị gị mkpa. Ịdị iji mgbaghara anyị kpọrọ ihe. Ị na-ahụ onye ọbụla, ndị na-ekwuru onwe ha eziokwu, ndị kpọkuru aha gị, ndị siwo na mmehie ha wee pụọ, si na mmehie ha niile chigharịa, ha wee na-alọghachikwute onye nwe anyị ugbu a dịka onye nwe ha na onye nzọpụta ha. Zọpụta ha n'aha Jizọs. Ana m ekpe ekpere, onye nwe anyị, ka anyị sachapụ ihe niile bụ njehie ha niile, imebi iwu ha niile, amamikpe ha na ibu arụ nke mmehie. Wepụ ya na ndụ ha, ka ọṅụ nke nzọpụta, ọṅụ nke mgbaghara, ọṅụ Nke nnwere onwe pụọ na mmehie bịakwasị ha na ndụ ha ugbu a. Ndị nọ ebe a na ndị nọ ebe ọzọ, n'ebe niile, ndị na-aṅa ntị, ka ọṅụ nzọpụta bịa n'obi ha ugbu a, n'aha Jizọs ka anyị kpere. Ị na-abịa n'ọgwụgwọ nsọ gị, ị na-abịa na nnapụta gị. Ọ ga-eme ugbu a. Ị ga-ewele otu aka gị elu, were aka nke ọzọ bikwasa n'ebe ị nwere nsogbu ahụ. Ama m na eluigwe emepeele. Mgbe ị ga-abata, ọla ebube ga-ezute gị. Nna anyị, n'aha Jizọs, anyị kelere gị, na-agọzi aha gị. Ị bụ Chineke nke ịhụnanya na nke ebere. Ike na amamihe bụ nke gị. Ị na-ahụ onye ọbụla ebe ọbụla. Onye nwe anyị, makwara na ike gị agaghị agha agha, aha Jizọs agaghị agha agha. Anyị na-eweta onye ọbụla n'iru gị. Mepee ụzọ, ọnụ ụzọ nke ọla ebube, ka imetụ ha aka n'aha Jizọs. Ebe ị kwuru ee, ekwensu agaghị asị ee. Enwe ekwensu ga-asị mba. Ọ dịghị onye mgbansi ga-asị mba. Onwe mmadụ, maọbụ nwoke maọbụ nwaanyị, ga-asị mba mgbe ị na-asị ee nye ọla ebube anyị. Ọla ebube, ee. Nnapụta anyị, isila ee. Mpụta ihe nke ike gị, isila ee. Ọ dịghị mmadụ ọbụla, ọ dịghị nwaanyị ọbụla nke ị ga-asị mba nye ike gị n'aha Jizọs. Esi ee, anya mepee. Esi ee, ka ara pụọ. Isiwo ee, ka ihe toro eto ka ọ pụọ. Isila ee, ka nnapụta na itiji yoke pụọ n'onye ọbụla pụọ. Isiwo ee, ka na-anapụta onye ọbụla. Kote nnapụta gị na-arụ onye ọbụla n'aha Jizọs. Ihe ọla ebube dị ukwuu na ndụ gị, ọla ebube dị ukwuu na ndụ gị, ọla ebube dị ukwuu ka ọ pụta ihe na ndụ gị. Nara ya ugbu a, ọla ebube gị, n'aha Jizọs. Nara ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Ka ike nke Chineke nke na-etiji yoke niile bata na ndụ gị ugbu a ma tijikwa yoke niile. Ọla ebube n'aka nri, ọla ebube n'aka ịkpa, ọla ebube n'iru m, ọla ebube nye ndị ntorobịa, nye ndị okenye, nye ndị nwere mkpọnwụ, ebe ọbụla, ọla ebube n'aha Jizọs. Mee ka o guzosie ike n'ike gị na ndụ onye ọbụla, na ndụ onye ọbụla. Imela, onye nwe anyị, maka anyị ma na ịzala ya. Emewo ya, emewo ya, emewo ya, n'aha Jizọs ka anyị kpere. Ana m ekele gị n'otu isi nọnyere na Agbajisike kwa ụbọchị nke taa, nke nna anyị ukwu Kumuyi na-akwado. Ama m na nke a bụ nke ga-emetụta gị aka ebe ọ dị ukwuu. Biko, sonyere anyị na gckhq.org. E nwere ọtụtụ ihe nke ị ga-erite n'uru ọ bụrụ na ị ga-esonyere anyị. Biko, anyị chọkwara ka ị kesaa ihe onyonyo a nye ndị enyi gị. Sonyekwara anyị kwa ụbọchị. Ọ ga obiọma ga-akpa ya ma ọ bụrụ na ị ga na-esonyere anyị. Biko, na-esonyere anyị. Imeela.